go do this here now. Chopping now. I do have bam. I have boy. Bigonga na pundi. Lomena la kemeto bere. Atubum na apo. Afam fresh talk. Chefu na ina swibu. I was born one film. Na lono. Onye park Highlander na Zuno. Highlander, people. Then a Ford Ranger. Highlander and Ford Ranger. People. GM Solid FM anabata godundo bia anabata godunde bia mwengo sanabata chami ono na kwa kaka ndi aka na egumbu ono de show no onu amaka ono boro tele toro dalo because onye nọ gị n'akụkụ daalụ ụmụ ndị na-ene m anya kpamalụ ma m ga-asụ Igbo anyị na-asụ Igbo o nwere oge anyị nọkọtara tupu onwe anyị nwaanyị anyị ji azada afa ndị oyibo na-aza afa anyị ndị Igbo daalụ nụrụ asị m ndị Igbo daalụ nụrụ I tell what you're going to lie. I am what everybody's aware for that. We're going to guys see it.